Igbo amaka nwanne m ya ka mụ na-ekwu. Igbo amaka. Odogwu ugo na-abọ n'ọkwa mụ na-ekwu. Igbo amaka. Igbo bụ ofuo eziokwu ka mụ na-ekwu. Igbo amaka. All last week, Sunday, being 27th of March, nke ọnwa nke oyibo gara aga, ka nwanne anyị nwoke anyị maara dịka Chinedu Nwadike rapụrụ ụwa. O wee wute m maka na nwanne anyị nwoke a gbalị mbọ dịka dike si agba mbọ ka ọ dị ndụ, mana emechara o wee bụrụ mmasị Chukwu na ọ ga-arapụ ụwa ka mkpụrụ obi ya zuru ike na ndụkwa. Mana o wutesiri m ike, nwanne anyị nwoke nwụrụ just few hours o ji nwụọ. People have started posting even the dead body. Mgbe na-ajụ kedu ndị na-epost dị ozu Chinedu Nwadike a, ndị gbabara ozu ikorobịa nwụchuru ọnwụ a na-akpọ painful exist. Kedu ndị buru foto ya buru ihe onyonyo ya ma ebe ọ gba ọtọ wee na-egosi ụwa niile? Ọ bụ na nwa mgbeke amara akpụ na anaba anyị ka ọ bụ na agụba adịrọ nkọ? Ọkwa household enemies. Kedu ndị gbara nwanne anyị nwoke okirikiri? Ọ bụ na ndị be anyị echefugo na mgbe gboo na ọ ga-abụ mmadụ nwụọ, even nkịta ọ bụrụ ọsọ mgbe gboo, ọ na-abụ mmadụ nwụọ enyetu ohere bụrụ onye ahụ adọba kwụnyere ya ugwu. E nwere ọtụtụ na-anwụcha ọnwụ iche na ha anwụgo, anọkọta ha ekunitekwe, a na-akwụnyere onye ahụ ugwu dozigodi ya, ndị mmadụ apụsị ya n'ezi akwachinete. Mana nwokorobịa anwụchụlụ ọnwụ ike ka ndị be anyị na-ekwero ka ọ mechie anya, wee bido wee sendịba foto ya ma ebe ọ gba ọtọ, ebido sendịba ozu ya na social media every platform, ma ndị kụbara egwu ozugbo. Ihe na-ajụ ndị be anyị, ọ pụtara na anyị na-eche Chinedu Nwadike nche ka ọ nwụọ ka anyị wee postuwe vidiyo ya, ka anyị wee postuwe foto ya, ka anyị wee ịmakwa na-emu ọkwa n'ọnụ ka anyị na-akọ nwanne anyị nwoke a. Ọnya mere m ji nekọta anya o wee wute m nnukwu, nwee sị na mma abịa ka m kwuo okwu maka ya. Ndị Igbo ka anyị gbalụnụ na ihe niile abụrụ ihe eji analụ nkonko, ihe eji etu ọnụ bụ ezigbo ihe. Ọ bụrụ na nwa ikorobịa nwụchụrụ ọnwụ iwe were foto ya, ana m ajụ kedu ndị na-ese foto a? Ndị ezinụlọ Chinedu Nwadike, ndị na-ebe Chinedu Nwadike nọ wee kubie wee kuo ụmụ ikpeazụ. Kedu ndị sere Chinedu Nwadike foto niile a ha na-ese ndị na soshal midia? Ekweghị ka o mee 2 hours, ka o mee 3 hours o ji gụ foto a wee gaba ebe niile. Nke a wee pụta na ọ dị ka a ga-asị na anyị na-eche nwa okorobịa nche ka ọ nwụọ ka e were ya wee mebe ihe sọrọ ha. Ọ jọgburu onwe ya. Nwee sị na mma apụta ka m dọọ ndị be anyị aka na ntị. Enwere mgbe ga-abụ mmadụ nwụọ ezochie na onye a nwụrụ, o wee bụrụ somebody nwụchụrụ ọnwụ. Anyị echezi dị ka o mechie anya, ụfọdụ anyị echezi dị ka ọnwụ anwụ. Anyị ebido mepee ọnụ because you want followers, you want people to view your videos, and you are celebrating a painful exist. Somebody that died out of pain, you are celebrating it. We are celebrating a painful exist. It is very bad of us. Very, very bad. We need to stop this madness. I call it social media madness. We need to stop this. It is not good. It is high time we stop it, because it will spoil many things for us. Everybody wants to be a star. You want people to view your video. You are posting both the bad ones, the good ones. Somebody who died in pain. Somebody, even the wife. Such news is supposed to be hidden for a moment so that people will approach the wife and know how to talk to her. Now, if the woman opens Facebook, she will even see the husband dead body. Ọ ga-afụ ozu die na social media. Anya na-aza akwụele ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ ugwu. Ka anyị kpachapụ n'anya. O wute m nnukwu. A sị nka Chineke nara mkpụrụ obi Chinedu Nwadike na ndụkwa. Wee yọọ ndị niile tiri aka n'isere ma ebe ọ gba ọtọ ma ebe ọ nwụrụ anwụ. Even mgbe Chinedu Nwadike na-aya arụ, who are these people that are snapping him, videoing him, all his nakedness, showing his nakedness? Because I know by then this young man is already unconscious. But people were busy videoing his nakedness, putting on social media. We want to get money. We are showing his nakedness everywhere. Is it not a shameful thing for us? We need to stop all these things. Let's begin to correct ourselves. This thing I call social media madness must stop in our land. If we must do things in the right way, we must stop this social media madness. Not everything you will broadcast. Some people, when you eat, you broadcast it. When you drink, you broadcast it. When you are bathing, you want to broadcast.
Let us correct ourselves.